Ekwulekwu TV, onye na-akpọ? Ọcha ka Ọmaka. Hey! Achala ugo nwaanyị. Kedu? Ọcha aghọtazikwa m ife na-emenụ. Kedu ife ọ bụ? Kedu ife bụ na nwoke bịa ka ọ nụọ nwaanyị ili a na-atọ ka ji mmanụ mana anụchazịa ọkpa awụlụ n'anya. Ha! Nwaanyị ibe m. Ọkwanye aka Flavour gụrụ n'egwu sị na ebidocha ọ na-atọ. Kedu ife menụ ka ọrụ m o? Ọcha ka Ọmaka di m na-agbazikwa n'ezi. Mbịa ka m pụọ sị m na m akago nka. Ọ sị na ịkago nka. Ndị ụwa. Ngwa na-ekwukwa. Ọcha gwa kene m. Onye mụrụ ụmụ na-anọ. Kedu ka arụ ya ga-adị? Nwaanyị ibe m. Ana m ekwuzi wedding ring anyị ọ da agbazi ya. Sọsọ m nwa na-agbazi wedding ring anyị. Ha! Nwaanyị ibe m. Ọcha eme ife ọ gwa m n'ụtụtụ a. Ọ sị gịnị? Ọ sị m na nke a bụ part 1 na m afọ ọdịnadị part 2 ya. Ọ sị na part 1 na ifuru na part 2. Nne rapụ datin. Part 1 and 2 ya bụ nke ndị African Magic. Ọ na ịmara ihe ị ga-eme? Gbanyelu ya Telemundo. Ọ gbanyelu ya African Magic, ị gbanyelu ya Telemundo. Gbanyelu ya Z-World ka ọ were anya na-abụfụ. Ka ọ fụ n'anya ka ọ kwenụ. Ọcha aghọtara m. Nne, ife m na-agwa gị bụ na ọ bụ na di gị debe arụ ka ọ na ị nọzi nso. Gị nwere debe arụ ka onye di nwụrụ anwụ. Ịnụgo? Onye di nwụrụ anwụ. Ọ mụ kwuru ya. Iruo n'ụlọ ụka, join ya ndị Widows Union. Ekewe rice, ị nalụ. Ekewe rapa, ị nalụ. Otu election na-eru nso, PDP butuo akpa rice ahụ eke ndị diva nwụrụ anwụ. Ịtụa. APC bute, ịtụa. Ibi na-apụga bute, ịtụa. Nalụ. Gbanyere ya Telemundo ka ọ nene ka ọ fụ ka o si adị na Z-World. Ọcha. Ọ mụ na-agwa gị ya nne. Kedu nke bụ na obere ụwa ka mmadụ na-eme mmadụ ibi ewuruwuru? Ndị ụwa. Ha! Ndị ụwa. Ndị Facebook. Biko like ya n'ụlọ page anyị o. Ndị YouTube. Biko subscribe anyị o. Biko subscribe anyị o. Ngwa, ka emechaa na.